ọhana weze ndewone. Ana m asị ya dịrị nwoke mma, ya dịkwara nwaanyị mma. Ana m asị nke ọ bụla onye ọbụla chịrị ya zere. Enwere okwu dị mkpa m ji bịa taa. Okwu a kwena achọrọ m ikwu ya n'asụsụ Igbo. Na mbụ, onye unu na-anụ olu ya taa bụ nwanne unu nwoke ihe eji mara ya Chief eziokwu bụ ndụ nke mbụ ma okwu asị bụ ọnwụ nwafọ Mbaise. Ana m asị ya dịrị unu mma. Na mbụ, ọ bụrụ ma ha awụgo ụbọchị mbụ ịhụ ihu a n'ihu efere mba ụwa, ana m asị ya dịrị gị mma. Ya wụrụ ma ị naghị eso Chief eziokwu bụ ndụ nke mbụ ma okwu asị bụ ọnwụ, ana m arịọ gị arịrịọ sị gị were ọsọ were ije sonye nwanne gị, n'ihi agbaka aka anya ọma mere o ji agba ụfụfụ. Nwa nne ya dịkwenere ohi, o ji eje ụkwụ agbaka ụzọ. Igbo wụ Igbo, ndewone. Enwere okwu dị mkpa m ji bịa taa. Okwu a enkwechọ ka m kwuo ya n'asụsụ Igbo wụ ọmịana yọm ọka njọ na-abịa. Ihe gbasara okwu China. Ị gaa n'efere mba ụwa taa, ị ga-ahụ onye ọbụla gbagha na China. Nwoke ukwu na China, nwoke nta na China, ụmụ nwanyị na China, ndị nne bịawa China. Gee ntị ndị Igbo. Ọtụtụ mgbe ka ha na-eji eme anyị n'aka anyị nga ochie bịa. Ọtụtụ mgbe ka anyị na-anọrọ anyị eme onwe anyị ihe akaji na mba ndị ọzọ. Okwu a m na-ekwu taa ya ewutele gị ma ọ gbasa gị, kama ya gbasa gị ga-ewere nwayọọ chegharịa ma chegharịkwa. Ọ gịnị ka m na-ekwu okwu a wụ ihe gbasara ụmụnna anyị ndị agbagha China. Gee ntị. Oke nọ n'ọhịa, oke nọ n'ụlọ gwara oke nọ n'ọhịa sa azụ nọ na nkịka. Ịhụ na ngo unu ma irele gbawa China, ụmụ Igbo pụrụ na ntụ n'aka. China agọkwala Dubai. Ịhụ na ngo unu ma ire gbawala China, onye ukwu China, onye azụ China, onye mkpụmkpụ China, onye ogologo China. Ihe na-ewuzi Igbo ga-awụ were na akwụkwọ ikikere chọọ otu iji abịa na China. Ụmụnna, ọmịana yọm ọka njọ na-abịa. Unu agakwala na China taa. Unu gaga jee elu ụmụ Igbo tihi n'ihere, n'ihi ọtụtụ ndị wụ ndị ekwensu eji arụ ọrụ dịka ndị mmadụ na-asị ekwensu. Mụ amaghị onye wee ekwensu, kama na ana m achọpụta na enwere ndị nwere agụrụ ime ihe ọjọọ n'ime ndụ ha. Ime ihe ọjọọ na-atọ ha ụtọ, ime ihe ọjọọ na-agụ ha agụụ. Gee ntị. Ya wụrụ ma ị nọ n'otu ndị dị otu a, wefụkwa aka na China. Agakwala ebe ahụ jee ritere ụmụ Igbo nri ọjọọ. Agakwala na China ga-eje vuru ahịa ndị mmadụ gaghị akwụ ụgwọ. Agakwala na China ga jee gwuo wayo ka ivuru ụlọ huo bịa fee ego. Ahụ gị sa gị vutela ego, ya wụ ahụhụ onye ọdọ. N'ihi amaara m na ọtụtụ ndị wụ ha gafe ogwe, ha sị ka ogwe ahụ gbajie. Ya wụ onye ọbụla maara sọwa onye Igbo na-agba na China, herewa nkịta gị aka. Ya wụkwala na Dubai, n'ihi ọtụtụ imerime na ụmụnne anyị ndị nọ na Dubai mere arụ kpọọ ụmụ Igbo hụọ ihu ọjọọ. Ya wụkwala na South Africa, n'ihi ọtụtụ ụmụ Igbo ndị gara na South gara jee ritere ụmụ Igbo iri ọjọọ. Ihe m ji na-ekwu okwu awụ adịghị ama o gwara o, n'ihi
ọtụtụ ndị ọzọ ndị ọ na-agụ agụụ ịga China jije ịgbagharị mara otu eji ha afọ ndụ n'ezinụlọ ha, ka ndị agaghanị ka unu eritekwerele ha nri ọjọọ. N'ihi gịnị? ọwụ n'oge ịkpọ onwe unu ahụ ọjọọ. Cheteni na anya niile na unu n'ebe unu nọ, oke na ngwere n'ebe unu nọ. Cheteni na aha ndị Igbo wosu ọjị. Ọ dịghị mma na mkpọrọ ọhịhị. Mgbe ọbụla ị nọ ka uche gị dị ya, etikwele ndị Igbo ihe ihere, esukwele nwanne gị imi. Aga m ahafụ ihe onyonyo a taa. Aga m abịakwa ọzọ ịkpapịakwa okwu ihe gbasara ụmụnne anyị ndị ọ na-agụ agụ ịga China na ndị gaga na China iji ịzụ ngwa ahịa ma ọ wecha otu eji ha afụ ndụ onye ritekwerele ha nri ọjọọ. Aga m ahafụ okwu a taa ka ọ ghara ido ogologo. Ụbọchị nta ka chọọ na Owere nchi iweta ozi ya gbasara ya ụmụ Igbo ebe ọbụla anọghị, ka ha hụ ya, ka ha gee ya n'obi ụcha, enweghị ichere, kwuo ya n'ebe a na-ekwu ebumnobi, ma nyere nwanne gị aka. Chief Eziokwu bụ ndụ nke mbụ ma okwu asị bụ ọnwụ nwa afọ Mbaise. Tinye anya aka na akwụrụkwụ hụ na akara gazuru mba ụwa. Ana m asị ya dịrị unu mma ụmụnne m, nke onye ọbụla chịrị ya zere. Ụbọchị nta ka anyị chọọ na Owere nchi ya dịkwara unu mma. Onye nwere ntị ya nụrụ, n'ihi ụkpara okpoko gburu ọkwa ntị chiri ya. Onye ahụrụ taa ka ahụkwu ya echi. Ụmụnne m, ụwa dịkwara unu mma o. Chief Eziokwu bụ ndụ nke mbụ ma okwu asị bụ onye Mbaise. Ndewone.